Mkpuruokwu. Mkpuruokwu dị mkpa n'asụsụ Igbo. Ị ga-amatarịrị mkpuruokwu ị ga-eji mee ahịrịokwu ọbụla ka o wee nwee nghọta. Ọ bụrụ na ị maghị mkpuruokwu ị ga-eji mee ahịrịokwu ka o wee nwee nghọta, ị gaghị akọwanwu onwe gị, mmadụ agaghị aghọta gị. Ya mere ahịrịokwu ọbụla ji wee dị mkpa na ị ga-ama mkpuruokwu a ga-eji wee mee ahịrịokwu ahụ. Alphabets form words and words form sentences. And each sentence or each sentence you make must have adequate words to form it in Igbo language. Soro m ka anyị leba anya na ihe bụ mkpuruokwu gasị. Like, share, comment on my video. I'll be glad if you do so, and subscribe to my channel. Bye.